ndị niile gbabara n'ime Jizọs adịghị ugwu Zayọn, adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova gbara ndị ogige. Ị mara na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs, a gwara gị dị kudu Zayọn, adịghị ewezuga gị n'ọnọdụ gị ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova gbara ndị ogige. Ị ma na ndị niile gbabara n'ime Jizọs, onye ahụ dị ka ugwu Zayọn, adịghị ewezuga ya n'ọnọdụ ya ruo mgbe ebighị ebi. Ugwu Zayọn, ugwu Zayọn, otu aka Jehova gbara ndị ogige. Listen now, aka ya, aka Jehova na-eme mma. Ọlụ ebube ya ga na-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ata ata, aka bụ aka nsọ, aka Jehova na-eme mma. Jesus. Radako kaladaba sherepela zarakara pateto lenama palakone kokarakana mete kode palada sebelede na aniako paradara ekonokokore kopalano ekora paladasa. Jesus sebeledo rana mane kore debelede arabalada ezeleko rana kapa ano serepele komate sharada. Jesus, you are faithful. Yes sir, you are faithful. Aha bonyo lebube Ọlọ́run siri ike o siwi ike wetere m ya. That is what you do. You are the King of all kings. Esrene na gabawe moli otu ahụ dị mgbochi, otu ahụ ka ị ga-adịgide. Ịbụ Jehova, aha gị bụ onye ọlụ ebube, ọlụ ahụ siri ike, o siere m ike wetere gị ya. Ọ bụ dị n'alụ esiri na ga-agbanwe ma ọlị, otu ahụ dị mgbochi, otu ahụ ka ị ga-adịgide. Ịbụ Jehova. Oh Jesus. Esreni jiri wee bịa n'ụwa
Obo kanyi wendo webiga yokere mmeri obi jiribia esini ji webiano obo kanyi wendo webiga yokere mmeri obi jiribia. Ese na IGBO nyolu ebube ọlụ ahụ siri ike o siwe ike wetere gị ya ọ bụ dị n'alụ esere na ga-agbanwe mọlị otu anyị dị mgbe ochie ọ bụ otu ahụ nke ga-adịgide Ibo Jehovah. Inagabawe, you have never changed. You are the same today, tomorrow, and forever. Thank you, Jesus. Oke mmiri na-egbu ogwe ugwu anarị atụ egwu Chineke dị mma. Oke mmiri na-egbu ogwe oke mmiri na-egbu ogwe Chineke anyị dị mma. Ọkwa gị bụ olori enyi agụbata ya mbadawara ọsọ oke mmanwụ na-eti onwe ya ọkwa gị bụ amara ụzọ ọdọ mmiri Besaida o Chineke mụ dị mma. Ọkwa gị bụ oke mmiri na-eche onwe ya oke mmanwụ na-eche onwe ya Chineke mụ dị mma. Amara ụzọ ọ dịghị onye m ga-eji atụnyere gị ọkwa gị bụ amara ụzọ Chineke mụ dị mma. Oke mmiri na-egbu ogwe ogwu anarị atụ egwu Chineke mụ dị mma. You are good. Ịdị ụtọ. Ọkwa gị bụ agbarụsịa ngire kuru ngere nwa ọkwa gị bụ n'okporoko na-eju ọnụ ugwu mmiri na adịghị atụ egwu ọ bụ gị bụ amara ụzọ oke mmanwụ na-eche onwe ya Chineke anyị dị mma. Oke mmanwụ na-eche onwe ya abalụsịa ngile kulu nwa ngele nwa ọkwa gị bụ amara ụzọ Chineke ọkwa gị bụ echeta obi esi ike chiguru ntutu isi m ọnụ ọ dịghị ihe karịrị gị n'omume Chineke mara otu o si dịrị m n'obi m onye mara ebe ọkọ na-akọ m Chineke anyị dị mma dị mma
Edema, edema, Chineke mo idema, onye nwe mo edema. Amakaram na onye njem n'ọsọ, amakaram na ọ nọghị m ebe dị anya, amara mgbe ọ ga-ebili ọlụ, elu agamara na chi anyị na-efe dị ike. Ị naghị agbanwe agbanwe, ọ dịghị ihe rere gị ahụ n'omume, naanị gị bụ ọchịrị ọzụwa, oke mmiri na-egbu ogwe, amara amara ụzọ, echeta obi esie ike. Amakwara m na onye njem nọ nso, amara m na ọ nọghị m ebe dị anya, amara mgbe ọ ga-ebili ọlụ, elu agamara na chi anyị na-efe n'ike. Amakwara m na ọ bụ ya bụ ekwu eme, olori ihe lori ihe lori enyi kwụrụ ọdụm n'ọnụ, agbanwe dịka izu agbagharịa ya. Amakwara m na mgbe ị ga-ebili ọlụ, elu agamara na chi anyị na-efe n'ike. Listen now. Amara m na ọ ga-eme ka obi dị m mma. Amara m na ọ ga-eme na ị ga-eme ya ka obi dị m mma. Chimarobi m, my own chief cornerstone, the lion of my jungle, the man that knows the beginning before the beginning began. Amara m na ọ ga-emere m ya, na ọ ga-emere m ya ka obi dị m mma. Amara m na ọ ga-emere m ya ka obi dị m mma. Chineke, amara m na ị ga-aza m ekpere, na ị ga-aza m ekpere ka obi dị m mma. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Yes, sir. Ihe mi na-emere m, Chineke ọnụ m apụghị ịkọ ya. Otu isi eleta m, Chineke ọ na-awụ m akpata oyi n'arụ. Echeketala m ihe ọma m ga-emere gị, wesị ka m bụkọ ga-abụ otuto ọma. Maka na abụ otuto ka ị na-eri, wetara gị ya obi na-adị gị mma. Chineke onwe gị ihe ọma ga-enye gị, Chineke n'anya ka m ike ị na-emere m. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Wetara gị ji chimidi ghara iji eze bobede ka tanụ eghere eghe. Ọba bụ otuto juru ọnụ mee, Chineke ka m wetara gị ya ka ị were. Amamihe m ga-enye gị, Chineke ya bụrụ na ọ ga-ezuru gị. Amakwara na m na ị ga-eme ya ka obi dị m mma. Jesus. Ebube.
ebube amara m n'ige mere mụ ya ka obi dị m mma Chineke n'ịzala m ekpere nke ekpere n'abalị nke zara m n'ụtụtụ a Chineke ya bere m akwa abalị do Chineke ebere wee fichaa m anya mmiri n'anya oku mkpọrọ gị ihe akwa ya ka ị bịara wee zaa m ekpere mkpere n'abalị amara m n'ige eme ya ka obi dị m mma Eze ndị eze na-ezo n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze eze ndị eze na-ezo n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze olórí yẹn lórí eze ndị eze na-ezo n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze n'eluigwe n'elu ụwa Chukwu naanị gị bụ ọkaka ọ dịghị onye gị na ya na chi eze Jesus Oloria ibona no chukolu ebube mo owego onye gị na ya na chi eze n'eluigwe n'elu ụwa Chukwu naanị gị bụ ọkaka m ọ dịghị onye gị na ya na chi eze ilori kpọrọ ọdụm n'ọnụ ma tụrụ ugola ọ dịghị onye gị na ya na chi eze ilori kpọrọ ọdụm n'ọnụ ma tụrụ ugola time ọ dịghị onye gị na ya na chi eze maka na ịbụ oke mmụọ ndị niile na-atụ egwu gị ọ dịghị onye gị na ya na chi eze ịbụ oke mmiri na-egbu ogwe mmụọ ndị a na-atụ egwu gị ọ dịghị onye gị na ya na chi eze a na-egbu achara ịmana gị bụ ka achara na-eto ọ dịghị onye gị na ya na chi eze a na-egbu achara ịmana gị bụ ka achara na-etolite na chi eze aya Jizọs eze ndị mmụọ na-eze even igwe obodo anyị na-ezo n'okpuru gị you are our strength, you are my Father, you are the man that lives and you are the man that is and you are the man that is to come. You change it, your compassionate change it not.
ekelela Yesu. Imana ibu eze ndị eze n'eze eze, ibu oke mmiri ka na-egbu ogwe Chukwu ọma, oke mmanwụ na-eche onwe ya, ọkwa gị bụ esoro esota ndụ, ọkwa gị bụ amara amara ụzọ mee, echeta obi esi ebi ike, ndanda mmiri na-ede ala, eze ndị eze niile na-eze eze, oke mmiri na-agba okwebe, amara amara ụzọ mee, abịara ka m kelee gị maka na anyị na-eme n'ọdịbụ mma o. Eze mee, eze mee, eze ndị eze na-ezo n'okpuru ya o. Onwego onye gị na ya na-achị eze, maka na ịlọrọ ihe lọrọ enyi, ịkpụrụ ọdụ m n'ọnụ ma tụrụ ugo n'ala. Onwego onye gị na ya na-achị eze. Hayabada kole mana, ifene ko parle do shele ko na balada. You are the master of the whole universe, my chief cornerstone. Chineke kigwe, onye kere igwe n'ụwa, onye kere osimiri, kekwa kpakpando ụwa n'abalị, ịbụ nna m, eze nke ndị eze niile, mee ka ndị bi n'ụwa niile wee mara n'ịbụ ayara kadara Chukwu. Hey! Radakopa nako elekobanasa. Jesus. Zite masogi delogo na deda, zebo dologe nina owe yobi nirinde boli tedege kahaga no bara mekande benoa nilewe mara nebo Chukwu. Jesus. Jesus. Yes, he when him Jesus. Yemiko nyemume. Mekosumaki. Wasane luwanile. Madubi. Ibunam. Eze nkedi eze nile. Ainena gyotuto. Mekandi binuwa. Nilewe maranibu. Jesus. Chukwu. Aya. Aya. Mpa uwe yo bierola o.
Unwelinde sabela someone. God is looking for vessels. God is looking for whom to use in this deadly hour. Make yourself available. When you be ruling, who will lead this Abiawala? Onye will you be Abiawala? Iwere you be. Jesus. Jesus is coming soon. Very soon he will come. He is coming to harvest his own. Oh, when you be roele, oh, when leading Sabiawala, onye will you be Abiawala, iwe you be. Imana onye ne welinde Sabiawala, Imana Jesus Sabiawala, onye where you be, Abiawala, iwe you be. Yes, sir. Yes, sir. No game Gamra Reda. Jesus. Jigidem, Onyewem, Jesus, Jigidem, Karakopeni Araba Shadaba, Jigidem, Onyewem, Jesus, Jishema Akagig, Osadi, Genaba, Meridi, Gemjebe. No gemile kamareda Emmanuel jishe makagike makanera pume mirike bukrano meboro Ema jishe makagike irapume oaga komono asadi Listen now. Amakwara onyemso naga. Amakwara onyemso obu Jesus. Yarakole debala. Ebube no di mebube. No man has ever followed you and stumbled on the way. Odigo onye gị na ya so agaghị na-arapụ aka n'ụzọ. Naanị mmadụ na-akwọ mmadụ n'azụ ya arapụ ya aka ya ada. Naanị gị na-akwọ mmadụ n'azụ ka ejisie ike. Naanị gị bụ amara ụzọ echete obi esie ike. Nka nkume Israel. Osimiri atata, osimiri atụ nnu. Amakwara onyemso naga. Amakwara onyemso obu Jesus. Odogu karịrị odogu Chineke mụ na mi na-eme mma. Amakwara m na-eme mma ka m soro gị o. Ị ma na onye tụkwasịrị gị obi onye ahụ dịkwa n'ugwu Zayọn Chukwu ọma. Adịghị ewezuga ya n'ọnọdụ ya ka m soro gị. Amakwara m onye m so
onye m so na-aga, amara m onye m so, ọ bụ Jizọs. Jesus. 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 You are the master of the whole universe. You are the man that was. You are the man that is. You are the man that is to come. You have no comparison. You have not changed. No man to be compared to you. You mean what you say, and you say what you mean. Okay. Come walk with me. This road is rough and narrow. Come walk with Sharako. You cannot walk alone, for the road is rough. Come walk with me, and I will see you through. Oh, Jesus. No man has ever walked with you and be disgraced. No man has ever walked with you and be left alone. You are our protector. Never leave us alone, Jesus. Ooh. Come and walk with me. This road is rough and danger. Come walk with me, for I cannot walk it on my own. Yes, sir. For this road is so rough, and there are many dangers. Come walk with me, and I will see you through. Sorobje makanoza diegu ogunike dinosa bia sorobje apugi mije ado. Jesus. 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 Ndị niile gbabara n'ime Jesus, adịkugwu Zion, adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ogo Zion, Ogo Zion, otu aka Jehova mara ndị ogige. Imana na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs, a gwara gị dị kudu Zion, adịghị ewezuga gị n'ọnọdụ gị ruo mgbe ebighị ebi. Ogo Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Imana ndị niile gbabara n'ime Jizọs, onye ahụ dịka ugwu Zion, adịghị ewezuga ya n'ọnọdụ ya
Rebebi ebi Uguzaya Otu aka Jehovah Baradio Gige. Listen now. Akaya Aka Jehovah Nebema Olwebubeya Keneruari Nebema Isi Ikendu Nkena Digi Atata Akabu Akaso Aka Jehovah Nebema. Jesus. Radako Kaladaba Shedepila Zarakara Padetole Nama Palakone Kokarakana Menekode Palada Sebelede na Aniako Paradara Ekonokokore Kopalano Ekora Paladasa Jesus Sebeledora Namane Kore Debeledia Balada Ezelekora Nakapa Ano Seretelekomate Sharada. Jesus, you are faithful. Yes, sir, you are faithful. You are faithful. Aka wakaso Afurumaka Jehovah Nebere Mumba Olebobea Kederu Aride Demna Isi Ikedo Aka so Aka Jehovah Nebema Beni na waka na warrior Aka Jehovah Nebomba Obole Bobea Kederu Aride Demna Isi Ikedo Onye ngro ya mira gaga boya kozo Aka so Aka Jehovah Nebema Afura makana gloria Aka Jehovah na gloria Alebubeye Keneru ari delisim Isi Onye ngro ya miri agaga boya kozo Aka so Aka Jehovah Nebema. Aka na warrior vive pataroria Aka ne mere mama Aka mere obenye ogaranya Obuya bu isi ikenu Onye ngru ya mira gaga boya ko Afuru maka na warrior Aka Jehovah Nebema Akoma Aka mere mwanya gaturi memweji mato Olwebubeya Keneru Aride Isi Ikedu Kenadigi Atata Akoma Aka Jehovah Nebema
Jesus. Jesus, Jesus, more anymore, more anymore, more anymore. Okemri na-ebi egbe, onye na-abịa ọzọ. Chinadị ga-agbanwe agbanwe. Ikemle Chukwamaka dibia Ebo mwa nerimo Oke mwa neriokaja Ki onye dielu Onye dielu Onye dielu Ọkwa gị onye kwesịrị iri otuto njiribia. Inabawamwe nyemundoe Chinekoma Sogibu mwa nerimo Oke mwa neriokaja Sogi onye dielu Onye dielu Onye dielu Sogi onye kwesịrị iri otuto njiribia. Inabawamwe inenyedo Sogibu mwa nerimo Oke mwa neriokaja Sogi onye dielu Onye dielu Onye dielu Sogi onye kwesịrị iri otuto njiribia. Sogi onye dị elu onye mmeri eloro enyi amama amasị amasị oke mmiri nke na-egbu ogwe ụgwọ m narị mara tụ egwu. Sogi onye dị elu oke ifufe na n'otu gị. Sogi onye kwesịrị iri otuto njiribia. Inabawamwe inanyemundue Chinekoma Sogi ibu mwana rimwa Woke mwana riokaja Sogi onye dielu Onye dielu Onye dielu Sogi onye kwesịrị iri otuto njiribia. Jesus, Jesus. Lord, I wanna know more than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Lord, I
wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Yes, sir. Teach me, teach me. That is all. That is my inner desire. Jesus, I wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Actually, I'm again. Lord, I wanna know you more, better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Now listen now. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Yes, sir. Yes, sir. Ay, ay. Olórí Olórí. Olórí ebiari lo. Chineke achọrọ m ịmara gị maka na ọ bụ gị naanị gị bụ ọgụ ogoro woturu ugwo mmeri lọta. Amara mara ụzọ mee. Onye naanị ya bụ eze. Achọrọ m ịma gị. Onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Olórí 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 Olórí. Agụbatọ ya mgbadawara ọsọ ya. Otu onye anasị na-abịala. Nganga ụmụ Izrel onye ọma. Chiguru ntutu isi m ọnụ. Ọkwa gị mara na ihe m ga-abụ n'ụwa mee. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịmara gị. Onye naanị ya na-achị eze. Onye naanị ya na-achị n'eluigwe na-achị n'elu ụwa niile. Ọkwa gị bụ Olórí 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 Olórí. Agụbatọ ya mgbadawara ọsọ aka nke biro ka ntanta mmiri na-ede ala Chukwu olu ebube mee. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Mane achọrọ m ịmara ya. Ọ bụ onye naanị ya na-achị n'eluigwe na-achị n'elu ụwa niile. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma gị. Onye naanị ya na-achị. Onye naanị ya na-achị n'eluigwe n'elu ụwa. Ọ bụ ya bụ Olórí ya bịara ile m. Akụbatọ ya mgbadawara ọsọ. Onye naanị ya bụ eze. Onye naanị ya na-achị. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịmara gị. Achọrọ m ịmara gị. Achọrọ m ịmara gị. Ịbụ ọkụ na-ere. Olórí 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 Olórí. Onye naanị ya bụ eze.
onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ dere, onye nwe ka m na-enye, ya ka m na-enye ndụ niile. Jesus, were ihe niile were n'ọbụ aka ya. Ben, o were mmanya n'ihe o jiri kpọm, bụ ka m soro wee ya bụ alaeze ya, alaeze ya, ebe oshi na-adaghị ezo, alaeze ya, ebe nchara na-adaghị ere, alaeze ya o, alaeze ebi ebi. I will serve you, Jesus. That is all I have to do. For the rest of my life, I will worship you. Hey. Onye nwe m ka m ga-enye, ya ka m ga-enye ndụ m niile, wekọta ihe niile m were, Jesus, wetinye ya n'ọba aka ya. Ọmụmụ ihe o jiri mụọ m, bụ ka m soro wee ya bụ alaeze ya, alaeze ya, ebe oshi na-agaghị ezo, alaeze ya, ebe nchara na-agaghị ere, alaeze ya o, alaeze ebi ebi, alaeze Chineke m, alaeze ebi ebi, alaeze olori ihe bịarịla m, alaeze ebi ebi, alaeze Chineke m, alaeze ebi ebi. I love you, Jesus. I love you, Jesus. Dịka na-ele na-achọ mmiri ọ ga-aṅụ, obi m na-achọ gị onye nwe, naanị gị ka obi m na-achọ. Ben, achọrọ m ikpere gị. Thank you, Jesus. Agụ na-agụ mkpụrụ obi mbụ, agụ ime ihe na-atọ gị onye nwe m. Nyere adịghị ike m aka, nyere adịghị ike m aka, achọrọ m ikpere gị. Naanị gị bi, naanị gị ka nyeworo m,
ka obi na chọọ achọrọ m ikpere gị. I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. Onye gemere ka Jesus. Onye gemere ka Jesus. Onye gemere ka Jesus. Onye gemere ka Jesus. Onye gafum n'anya ka Jesus. Onye gemere ka Jesus. Onye be. Onye gemere ka Jesus. Onye gemere ka Jesus. Onye Only on your book. Jesus. Obo mama gemerem ka Jesus. Obo papa gemerem ka Jesus. Obo papa gemerem ka Jesus. Onye gemerem ka Jesus. Onye gemerem ka Jesus. Onye gemerem ka Jesus. Onye. Father, we thank you. Akwagi gwaram na bezuzo. Ayaha. Esina kagidi kenono na rume. Ayaha. Hey, kapali atakataya. Mberi bungebo. Hey. Akwagi gwaram na bezuzo. Ayaha. Esini kati baby. Hey, kapali afariata. Repere kara. Doctor. Hey. Na digiri. Ay. Esre neva de kofaya. Hey. Webulie isimelu. Kapali atakata. Mama siamasi esuku. Mela pakatala kata. Jerusalem. Hey. Yabia bezo na kapanion. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen. By divine fire, I push you forward. I push you forward. I push your business forward. I push your life forward. In the name of Jesus. I sense heaven open.
Child of God, it is your season. It is your season of healing. It is your season of healing. Amen. By divine instrumentality, I declare any form of infirmity, every arrow of infirmity fired over your body, by the power of God here available, I declare it collapse now. I declare it collapse now. The book of Jeremiah chapter 30 verse 19 is here. I should tell you, I will restore your health back. Whatever the devil has stolen, whatever the devil has stolen, anything that the devil has stolen that regards your health, by divine power, I declare it restored to you now. It is restored to you now. It is restored to you now. Any kidney that has been stolen, I declare it restored. I declare it restored. I declare it restored. Any organ that the enemy have stolen, any organ of your body that the prince of Persia have stolen, wherever they have hijacked it, by fire, by fire, by fire, I declare it restored now. Restored now. Restored now. Restored now. In the name of Jesus. Hey, you are faithful. You are faithful. Madam, God says you announce to you. God says you announce to you that age-long infirmity that has taken your money, that infirmity that your neighbors have known you with, that sickness that have labeled you a name. By divine power, I declare your name changes to miracle now. Your name changes to restoration now. I see heaven restoring your health. I see heaven restoring your health. In the name of Jesus. Hey, Japalia Savalia Tekete, Epere Kopaka Tekete, Repalia Katakata, Rekapaka Tekete, restoration, restoration, restoration is coming, restoration is coming, restoration is coming, restoration is coming. Diabetes, diabetes, you are not meant to be in that body. Diabetes, you are not meant to be in that body. I command you leave now. I command you leave now. I command you leave now. Leave that body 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 now. Hey, kapakatakataya. Hey, break Japalia Kataria. Hey, break kapakatakata. I see the angels of healing here. I see the angels of healing here. There is a man the heavens are visiting now. The heaven is visiting your case. I know the doctor called it prostate cancer. I know they call it prostate cancer. By divine power, I terminate cancer now. I terminate cancer now. I terminate cancer now. Cancer disappear. Cancer disappear. Prostate cancer disappear. Prostate cancer disappear. Hey, Kapalia Teketea. Ah, yeah. I want to speak to that case. I want to speak to that case.
I hear you, woman, by your left hand. It seems like there is a lump. There is a lump. There is a lump here. You have gone for diagnosis and they have told you there is a lump here. Hey, Madam, when God created you, it was not here. He created you perfect. Every arrow fired. Every arrow fired. And they have called it a lump. They have called it a lump. In the realm of the supernatural, it is like an arrow. In the realm of the supernatural, an enemy has done that. By divine power, by that name Jesus, I declare you demonic out, you demonic lump, disappear now, disappear now, disappear now, disappear now. Be consumed by fire, be consumed by fire, be consumed by fire, be consumed by fire. Hey, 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 wherever it's been manipulated, wherever it's been manipulated, I declare, let the fire visit it, let the fire visit that covenant now. Visitation, visit by fire, visit by fire, visit by fire, visit by fire. Lamp disappear, lamp disappear, lamp disappear, lamp disappear, lamp disappear, lamp disappear, lamp disappear. In the name of Jesus. He said you heal all our diseases. That is why no man is. Oh, what a wonderful, wonderful day that we never forget. After I wandered the darkness away, Jesus, my Savior. Oh, what a good dad. And glory, my soul. Hey, Kapalia Savaliata. Hey, Kapalia Takapakata. Hey, hey, hey. Madam, cry no more over that your child. Cry no more over that your child. I know you have spent a lot. I know you have spent a lot concerning his health. I know you have spent a lot. You asked God for that child, and God gave you that child. But it seems as if there is a hand of the enemy. It is from one hospital to another. But God said, now is the time. Now is the time for the healing. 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 Wherever that child is now, wherever that child is now, I declare healing. I declare healing. Let the host of healing, let the angels of healing visit you. Divine visitation, divine visitation, restoration upon that boy, restoration upon his house now, restoration upon his house now, restoration. I know you have spent money, you have spent money, oh, you have spent money, you have had sleepless nights, you have cried, you have been asking God, God, yeah, my God, my God, my God, I declare healing, I declare healing. Divine visitation. The Lord is restoring health. The Lord is restoring health over the life of that boy now. Receive your healing. Receive your healing. Son, receive your healing. Son, receive your healing. Listen. Whoever the Son of Man has set free, whoever the Son of Man has set free, hey! Freedom from epilepsy. I heard God here now. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Hey. Ay. Rapalia Tafaniati. Aya.
cannot be condemned to a wheelchair. Jesus. Your husband cannot be condemned to a wheelchair. I want to speak to that spinal cord problem. I want to speak to that spinal cord problem. By divine power here, I declare bone return to bone, tendon return to tendon, every fractured limb, every fractured skull, every fractured bone. I speak power. I speak power. Return back to your perfection. Return back to your perfection. Hey. Get off from that wheelchair. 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 Oh. Hey. Hey. Yes, and now you do. Emakrana onye wani ezitewo libozia abiaku. They are here. They are here. Angels of healing, they are here. Kapalia takatia. Kapalia tia. Kapalia tafakatalia. Shavalia takatalia. Kapakataya. Kapakatakalia. Aya kapakatakalia tataya. 5 years of being diagnosed with fibroid. I hear God say now, fibroid is disappearing. Been afraid. You were told you must go for that surgery. You have been afraid. But I came here with the word of the Lord. I came here with the word of the Lord. The symptoms you saw before, the symptoms you saw yesterday, the fibroid you saw yesterday, they have disappeared. Oh, you will see them no more. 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 I speak to fibroid now. Leave that body now. Leave that body now. Fibroid disappear. Oh. Fibroid disappear. Oh. I sense God here. There is a tumor. There is a tumor. It seems as if it is in a minor stage. It seems as if it is a minor stage. I declare, I stretch forth my hands. Madam, wherever you are, just place your hand there. Young man, wherever you are, just place your right hand there. I declare, tumor disappear. Tumor disappear. Tumor vanish. Tumor disappear. I stretch forth my hands. Wherever it is located. I don't know how many years. I don't know how many years. I don't know how many years it has grown. By fire, by fire, by fire. Let the fire of God match that tumor now. He's melted now. He's been melted now. Disappear.
Pakataya. Epakatekete. Epariata pakatakatakatakatakata. Hey, in Joel chapter 2, in Joel chapter 2, verse 20, Anchorworm have stolen. I will restore to you. I will restore to you, young man. And I will say, I will pay back. I will pay back. I will restore the years that the cankerworm have stolen. I don't know what the enemy have stolen from you. I don't know what they have stolen from you. By fire, I declare it restored sevenfold. Hey, I declare it restored sevenfold. Ay, Shavalia Takatai. Epere Kataria Tata. He no pass God nothing. Nothing pass God. Call amigo answer. Hey! There is a grace for speed here. There is a grace for speed here. It seems that if the enemy have stolen 10 years of yours, he has stolen 10 years of yours. But I see heaven say, I am compressing it. Before the end of this year, you are breaking out. You are breaking forth. You are breaking forth. No more limitation. No more limitation. Hey, hey, hey. Hey. Japalia Kapakataya. Oh, my dear, waiting be your problems. I waiting to give you worry. You know, past God, don't kill yourself. Wipe away your tears. Why die before your time? Remember Jehovah God. Shapaliata. Be man, way my man, body sorrow. In life, love, suffer. I tell you true. I am encouraged one day. Jabez call on Jehovah, the God of Israel. Bless me well. Enlarge my coast. Make your hand for my body. Make you change me from evil. Make it open me. I tell you true. This God is here. This God is did he way past my picking? He no pass God nothing. Nothing pass God. Power day. Jesus power pass power. He be say power day. Young man, I want to speak to your finance now. Yes, sir. I want to speak to your finance now. Whatever the devil has stolen from you financially, open your hands wherever you are. Open your two hands wherever you are. I declare restoration to it now. I declare restoration to it. That business that is shaking, I demand divine restoration. I demand divine restoration in the name of Jesus. There is a man I want to pray for now. It seems as if there is an anti-breakthrough spirit that is hovering around your life. When it is time for you to experience breakthrough, there is a power that says you can move forward. It is called anti-breakthrough spirit. By fire, as a priest of God, anointed by God, I declare every anti-breakthrough spirit following you wherever you are going, following you to your business, following you in your career. I declare fire now. I declare fire now. Wherever you are, shout that fire 7 times. They are collapsing. They are collapsing. They are collapsing. They are collapsing. Hey. Thank you, Jesus. Shepele katosata.
Repere kataya. Hey. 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 Kaparia takata. Mela pakatala kata. Hey. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen. By divine fire, I push you forward. I push you forward. I push your business forward. I push your life forward. In the name of Jesus. You are faithful. I sense heaven here. I sense heaven here. I sense heaven here. I sense heaven here. Nobody like you. Abonye kamgasi no yirigideli kwe madeloa. Abonye, nama. Abonye kamgasi no yirigideli. Iwe Iwe Ako batraya Iwe gato Abu give on the wadawo Iwe gato Iwe gato Iwe gato Olorebelo Kapalia takate I sense heaven here. My eyes was just open now, and I saw angels with 7 international visas. Angels with 7 international visas. Angels with 7 international visas. One of them is an angel with Canadian visa. I see a hand that is saying to some that hand that is saying, why will I give him that visa? And I see heaven's intervention. I declare, wherever there are 7 people here now, wherever they are, receive your international visa. Oh, receive your international visa. Oh, receive your international visa. Oh. I have looked around. If I can see any man to be compared to you, you have no comparison. You have no man to be compared to. That is why I call you Jehovah Jireh, Jehovah Nisi, impossibility specialist. There is nothing you cannot do. It is all over me. It is all over me. There is a young girl here. There is a young lady here. God said I should announce to you. He said this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set. He said, I will repay back. You have lost 3 relationships. You have lost 3 relationships in the past. But I see the hand of God. I see the hand of God. And God said I should announce to you. He said your heaven is taking place this year.
And by next year, by divine orchestration, your first children shall be twins. Your first delivery shall be twins. The hand of God will perform it. The hand of God will perform it. The hand of God will perform it. As I'm speaking to you now, you are not in any relationship. As I'm speaking to you now, you are not in any relationship. But I speak from the prophetic realm. From the prophetic realm. Hey, Kapakataya. Onye kam ga-akpọ na ha n'ọdị ka gị afụghị m onye m ga-eji tụnyere gị agala m n'ugwu wegakwa na ndịda afụghị m onye echekatala ka wee ghọta ka m gafe onye yiri gị ọ bụ onye ga-emere m ife na-eme ọkwa gị bụ ọgbakọ osu ụwa n'ọfụ eluigwe onye Hello, Agamarana, Sianine Fedike. Okay, more Jesus. Okay, more. Okay, more. The spirit of the spirits. The spirit of the spirits. Any man against your lifting, any man that has vowed that you will not rise, any man that has vowed that you will not break through, any man that has vowed that you will not celebrate, any man that has vowed that your heads will not be lifted, who is it that say it again? Who is it that say it again? When the Lord have not said, why do the hidden rage? Why do the people imagine betting? Hey, who is that man? Who is that man? Who is that man that has vowed that you will not succeed? By fire, I declare, just as the book of Immersed was disgraced, may they be disgraced. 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 Jesus. I see a spiritual cankerworm. I see a spiritual cankerworm that has been projected to a woman's family, that has been projected to a woman's marriage. The cankerworm here is to make sure that the joy of marriage is eaten. I know you started well in that marriage, but you don't know what is happening. The enemy came and sought us. The enemy came and sought us. Anything that the enemy has stolen, the joy of that marriage that the enemy has stolen, by fire, I declare you restored now. I declare you restored now. Hey, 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 hey. I declare you restored now. You can't be laboring. You can't be laboring like an elephant. And it's like an ant. Foundational problem of poverty. Foundational problem of poverty. Good things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, it doesn't last. You only see promised land, but you don't enter it. I challenge powers for your sake. Every power fighting your finance, every power fighting that good thing in your hand, every power fighting that good thing in your hands,
They said they will vow that they will not see you succeed. Any power fighting it by fire, as a priest here, I declare it is time to give way now. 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 Pharaoh, let my people go. Let my people go. Let my people go. Ebubeki batanu nezi no long. Ina wunya boro soto. Ebe woke kabodo hodi. Wanya boro dale. Aderia na mechaka. Zukwe bube bia. Achara mi mao. Oye nani abweze. Ayara. Oye nani abweze. Abwakudere. Achara mi mao. Oye nani abweze. Oye nani abweze. Abwakudere. Ndị niile gbabara n'ime Jizọs adịghị ugwu Zion, adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova mara ndị ogige. Imana na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs, a gwara gị dị kudu Zion, adịghị ewezuga gị n'ọnọdụ gị ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Imana ndị niile gbabara n'ime Jizọs, onye ahụ dị ka ugwu Zion, adịghị ewezuga ya n'ọnọdụ ya ruo mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Listen now, aka ya, aka Jehova na-eme mma. Ọlụ ebube ya ga-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ata ata. Aka bụ aka nsọ, aka Jehova na-eme mma. Jesus. Radako kaladaba sherepela. Zarakara pateto lenama. Palakone kokaratana mene kode palada. Sebelede na aniako paradara. Ekonokokore kopalano ekora paladasa. Jesus, sebeledora na mane kore debelediada balada. Ezelekora na kapa ano serepele komate sharada. Jesus, you are faithful. Yes, sir, you are faithful. Aha, bonyo lebube. Ọlọ́run siri ike. O si wike wetere m ya. Ọ bụ dị m n'alụ.
That is what you do. You are the King of all kings. Esrene na gabanwe moli otu ahụ dị mgbochi otu ahụ ka ị ga-adịgide ịbụ Jehova. Aha gị bụ onye ọlụ ebube, ọlụ ahụ siri ike, o siere m ike wetara gị ya. Obodinalo Esrene na gabanwe moli otu ahụ dị mgbochi otu ahụ ka ị ga-adịgide ịbụ Jehova. Oh Jesus. Esrene jiri wee bịa n'ụwa, ọ bụ ka anyị nwee ndụ wee biga ya okere mmeri, ọ bụ ihe jiri bịa. Esrene ji wee bịa n'ụwa, ọ bụ ka anyị nwee ndụ wee biga ya okere mmeri, ọ bụ ihe jiri bịa. Ese na ha gị bụ onye ọlụ ebube, ọlụ ahụ siri ike, o siwe ike wetara gị ya. Obodinalo Esrene na gabanwe moli otu ahụ dị mgbochi ọ bụ otu ahụ ka ị ga-adịgide ịbụ Jehova. Ị naghị agbanwe. You have never changed. You are the same today, tomorrow, and forever. Thank you, Jesus. Thank you, Lord. Oke mmiri na-egbu ogwe, ugwu anaghị atụ egwu. Chineke m dị mma. Oke mmiri na-egbu ogwe, oke mmiri na-egbu ogwe. Chineke anyị dị mma. Ọkwa gị bụ olori elori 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 enyi, agụbata ya mgbadawara ọsọ, oke mmanwụ na-eti onwe ya. Ọkwa gị bụ amara amara ụzọ, ọdọ mmiri Besaida. O Chineke m dị mma. Ọkwa gị bụ oke mmiri na-eche onwe ya, oke mmanwụ na-eche onwe ya. Chineke m dị mma. Amara amara ụzọ. Ọ dịghị onye m ga-eji atụnyere gị, ọkwa gị bụ amara amara ụzọ. Chineke m dị mma. Oke mmiri na-egbu ogwe, ugwu anaghị atụ egwu. Chineke m dị mma.
are good. Ịdị ụtọ. Ọkwa gị bụ agbarụsịa ngire kụrụ ngere nwa. Ọkwa gị ba n'ọkpọrọkụ na-eju ọnụ. Ugwu mmiri na ndị ga-atụ egwu. Ọ bụ gị bụ amara amara ụzọ. Oke mmanwụ na-eche onwe ya. Chineke anyị dị mma. Oke mmanwụ na-eche onwe ya. Abalụsịa ngile kụrụ nwa ngele nwa. Ọkwa gị bụ amara amara ụzọ. Chineke ọkwa gị bụ echeta obi esi ike. Chigụrụ ntutu isi m ọnụ. Ọ dịghị ihe karịrị gị n'omume. Chineke mara otu o si dịrị m n'obi m. Onye mara ebe ọkọ na-akọ m. Chineke anyị dị mma. Ịdị mma, ịdị mma, ịdị mma. Chineke mụ ịdị mma. Onye nwe mụ ịdị mma. Amakwara m na onye nche m nọ nso. Amakwara m na ọ nọghị m ebe dị anya. Amara m ọ ga-ebili ọlụ. Elu aga mara na chi anyị na-efe dị ike. Ị naghị agbanwe agbanwe. Ọ dịghị ihe rere gị ahụ n'omume. Naanị gị bụ ọchịrị ọzụwa. Oke mmiri na-egbu ogwe. Amara amara ụzọ. Echeta obi esie ike. Amakwara m na onye nche m nọ nso. Amara m na ọ nọghị m ebe dị anya. Amara m ọ ga-ebili ọlụ. Elo agamara na chi anyị na-efe n'ike. Amakwara m na ọ bụ ya bụ ekwu eme. Olori enyi kwụrụ ọdụm n'ọnụ. Agbanwe dịka izu agbagharịa ya. Amakwara m na mgbe ị ga-ebili ọlụ. Elo agamara na chi anyị na-efe n'ike. Listen now. Amara m na ọ ga-eme ka obi dị m mma. Amara m na ọ ga-eme na ị ga-eme ya ka obi dị m mma. Chimarobi m, my own chief cornerstone, the lion of my jungle, the man that knows the beginning before the beginning began. Amara m na ọ ga-emere m ya, na ọ ga-emere m ya ka obi dị m mma. Amara m na ọ ga-emere m ya ka obi dị m mma. Chineke amara m na ị ga-aza m ekpere, na ị ga-aza m ekpere ka obi dị m mma. Amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Yes, sir. Ihe mi na-emere m Chineke ọnụ m apụghị ịkọ ya. Otu isi eleta m Chineke ọ na-awụ m akpata oyi n'arụ. Echeketala m ihe ọma m ga-emere gị ewesị nka mbụ ka ọ ga-abụ otuto ọma. Maka na abụ otuto ka ị na-eri o wetara gị ya obi na-adị gị mma.
Chineke onweghị ihe ma ga-enye gị o Chineke n'anya ka m ike na-emere m amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Uwetara gị chichi mi dị ghara iji o eze bobede ka tanụ eghere eghe ọba bụ otuto juru ọnụ mee Chineke ka m wetara gị ya ka i were amamihe m ga-enye gị o Chineke ya bụrụ na ọ ga-ezuru gị o amakwara na m na ị ga-emere na ị ga-eme ya ka obi dị m mma. Jesus. Ebube. Amara m na ị ga-emere m ya ka obi dị m mma. Chineke n'ịzala m ekpere nke ekpere n'abalị nke zara m n'ụtụtụ a. Chineke ya bere m akwa abalị do Chineke ebere wee ficha m anya mmiri n'anya. Oku mkpọrọ gị ihe akwa ya ka ị bịara wee zaa m ekpere n'abalị o amara m na ị ga-eme ya ka obi dị m mma. Eze na-eso n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze. Eze ndị eze na-eso n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze. Esa olórí yẹn lórí eze ndị eze na-eso n'okpuru ya ọ dịghị onye gị na ya na chi eze. N'eluigwe n'elu ụwa Chukwu naanị gị bụ ọkaka ọ dịghị onye gị na ya na chi eze. Jesus. Olórí ìbọn nánú Chukwu ọlụ ebube mo onwego onye gị na ya na chi eze. N'eluigwe n'elu ụwa Chukwu naanị gị bụ ọkaka m ọ dịghị onye gị na ya na chi eze. Ilori kpọrọ ọdụm n'ọnụ ma tụrụ ugola ọ dịghị onye gị na ya na chi eze. Ilori kpọrọ ọdụm n'ọnụ ma tụrụ ugola chime ọ dịghị onye gị na ya na chi eze. Maka na ị bụ oke mmụọ ndị niile na-atụ egwu gị ọ dịghị onye gị na ya na chi eze. Ị bụ oke
oke mwa oke mri ne brokwe modia na tuegu gio odio nyegina yana tiese ana ebu achara emana gibo kachara neto odio nyegina yana tiese ana ebu achara emana gibo kachara neto tolita odio nyegina yana tiese. Aya, Jesus. Isn't the morning says even if you are our strength, you are my Father, you are the man that lives, and you are the man that is, and you are the man that is to come. You change it, your compassion and change it not. Ekelela Yesu imana ibu ese ibu okamrika newo kwechukwoma okema wona towe okwagibu esore sotando okwagibu amara maruzo me eche tobie siebike dala yezendile dezes okamiri na bokobe amara maruzabe abiara kankelegi makana yine menoni bomao yezeme no kuru yao makana ilori elore eborado nano mazurugo lala owego nyegina yana chiese kaya badakole mana ifene ko paledo shele kona balada. You are the master of the whole universe, my chief cornerstone. Chineke kigwe onye kere igwe n'ụwa onye kere osimiri kekwa kpakpando ụwa na abalị ịbụ na eze nke ndị eze niile. Yes sir, abịara ka m nye gị otuto mee ka ndị bi n'ụwa niile wee mara n'ebu ayara kadara Chukwu. Hey! Radakopa nako elekobanasa. Jesus. Zite masogi delogo na deda sebodologe nina owe obi nirinde bolite dege kahaga no bala mekande benoa nilewe mara nebo Chukwu.
Jesus. Jesus. Yes, he when him Jesus. Yemika nyemume. Mekosio maki. Wasane luwanile. Madubi. Ibunam. Ese nkedi ese nile. Ainanya gyotuto. Mekandi binuwa. Nilewe maranibu. Jesus. Chuku. Aya. Aya. Mpa uwe yo biero lao. Unwelende sabela someone. God is looking for vessels. God is looking for whom to use in this deadly hour. Make yourself available. When you be ruele, uwele de sabiawala. Onye when you be abiawala, iwere you be. Jesus. Jesus is coming soon. Very soon he will come. He is coming to harvest his own. Oh, when you be roele, oh, when leading sabiawala. Onye when you be abiawala, iwe you be. Imarana onye ne welinde sa abiawala. Imana Jesus abiawala. Onye were you be abiawala iwe you be. Yes sir, yes sir. No game nile. Camarada. Jesus. Jigidem. Onyewem Jesus. Jigidem. Karakopeni araba shadaba. Jigidem. Onyewem Jesus. Ijishema akagik. Osodi. No gemile camarada. Emmanuel jishe makagike makanera pume mirike bukrano meboro. Emajishe makagike irapume oaga komono. Asadi eke. Listen now. Amakwara onyemso naga. Amakwara onyemso obu Jesus. Yarakole debala. Ebube no ni mebube.
No man has ever followed you and stumbled on the way. Odigo onye gị na ya so agaghị na-arapụ aka n'ụzọ. Naanị mmadụ na-akwọ mmadụ n'azụ ya arapụ ya aka ya ada. Naanị gị na-akwọ mmadụ n'azụ ka ejisie ike. Naanị gị bụ amara amara ụzọ echete obi esie ike. Nka ngụm Israel. Osimiri atata, osimiri atụ nnu. Amakwara m onye m so, chi onye m so, onye m so na-aga. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Odogwu karịrị odogwu Chineke mụ na m na-eme mma. Amakwara m na-eme mma ka m soro gị o. Ị ma na onye tụkwasịrị gị obi, onye ahụ dịkwa n'ụkwụ ugwu Zayọn Chukwu ọma. Adịghị ewezuga ya n'ọnọdụ ya ka m soro gị. Amakwara m onye m so, onye m so, onye m so na-aga. Amara m onye m so, ọ bụ Jizọs. Jesus. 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 You are the master of the whole universe. You are the man that was. You are the man that is. You are the man that is to come. You have no comparison. You have not changed. No man to be compared to you. You mean what you say and you say what you mean. Okay. Come walk with me. This road is rough and narrow. Go walk with Sharako. You cannot walk alone. For the road is rough. Korakana. And there are many dangers. Go walk with me. And I will see you through. Oh, Jesus. No man has ever walked with you and been disgraced. No man has ever walked with you and been left alone. You are our protector. Never leave us alone, Jesus. Ooh. Come and walk with me. This road is rough and danger. Come walk with me. For I cannot walk it on my own. Yes, sir. For this road is so rough, and there are many dangers. Come walk with me, and I will see you through. Makanoza diegu ogunike dinosa bia sorobje apugi mije ado. Jesus. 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 Ndị niile gbabara n'ime Jizọs adịghị ugwu Zayọn, adịghị ewezuga ha n'ọnọdụ ha ruo mgbe ebighị
ebi, Ogo Zion, Ogo Zion, Otu aka Jehovah, Maradio Gige. Imana na ọ bụrụ na ị gbabara n'ime Jizọs, a gwara gị dị kudu Zion, adịghị ewezuga gị n'ọnọdụ gị ree mgbe ebighị ebi. Ogo Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Imana ndị niile gbabara n'ime Jizọs, onye ahụ dịka ugwu Zion, adịghị ewezuga ya n'ọnọdụ ya ree mgbe ebighị ebi. Ugwu Zion, ugwu Zion, otu aka Jehova gbara ndị ogige. Listen now, aka ya, aka Jehova na-eme mma. Ọlụ ebube ya ga-erugharị n'ebe m nọ. Isi ike ndụ nke na-adịghị ata ata, aka bụ aka nsọ, aka Jehova na-eme mma. Jesus. Radako kaladaba sherepela, Zarakara pateto lenama, Palakone kokaratana menekode palada, Sebelede na aniako paradara, Ekonokokore kopalano ekora paladasa. Jesus, Sebeledo ranamane kore debelediada balada. Ezeleko ranakapa ano serepeleko mate sharada. Jesus, you are faithful. Yes, sir, you are faithful. You are faithful. Aka wakaso, afurumaka Jehovah nebere mumba. Ọlụ ebube ya keneruarị n'ebe m nọ. Isi ike ndụ, onye ṅụrụ ya mmiri agaghị abọ ya kue. Aka nsọ, aka Jehova na-eme mma. Beni na-ahụ aka na-agwọ ọrịa, aka Jehova na-egbo mkpa. Ọ bụ ọlụ ebube ya kenerugharị n'ebe m nọ. Isi ike ndụ, onye ṅụrụ ya mmiri agaghị abọ ya ka ọzọ. Aka nsọ, aka Jehova na-eme mma. Jehova na-agwọ m ọrịa, ọlụ ebube ya ga-erugharị n'elu isi m. Isi ike ndụ, onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya ka ọzọ. Aka nsọ, aka Jehova na-eme mma.
ebe kpatara ọrịa, aka na-emere m mma, aka mere ogbenye ọgaranya. Ọ bụ ya bụ isi ike ndụ, onye ṅụrụ ya mmiri agaghị akpọ ya nkụ. Afụrụ m aka na-agwọ ọrịa, aka Jehova na-eme mma. Aka akọma, aka mere nwanyị aga tụrụ ime mụ ejima atọ. Ọlụ ebube ya ka na-erugharị n'ebe nọ. Isi ike nke na-adịghị ata ata. Aka akọma, aka Jehova na-eme mma. Oh, Jesus. Jesus. More anymore. Oke mmiri na-ebi egbe, onye na-abịa ọzọ. Chi na-adịghị agbanwe. Ikemle Chukwuamaka dibịa, ebe mmụọ na-eri mmụọ, oke mmụọ na-eri oke aja. Gị onye dị elu, onye dị elu, onye dị elu, ọkwa gị onye kwesịrị iri otuto. Njiri bịa. Na-agbanwe ọnwụ nye m ndụ Chineke ọma. Sọ gị bụ mmụọ na-eri mmụọ, oke mmụọ na-eri oke aja. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu. Sọ gị onye kwesịrị iri otuto. Njiri bịa. Ị na-agbanwe ọnwụ, ị na-enye ndụ. Sọ gị bụ mmụọ na-eri mmụọ, oke mmụọ na-eri oke aja. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu. Sọ gị onye kwesịrị iri otuto. Njiri bịa. Sọ gị chi onye dị elu, onye mere ihe loro enyi, amasị amasị. Oke mmiri nke na-egbu ogwe, ụgwọ m narị mara tụ egwu. Sọ gị onye dị elu, oke ifufe na n'otu gị. Sọ gị onye kwesịrị iri otuto. Njiri bịa.
Inabawawe, inanye mudwe, tine koma. Sogi, ibu monari mwa. Woke monari yokaja. Sogi, wonyadielu, wonyadielu, wonyadielu. Sogi, onye kwesịrị otuto njiribịa. Oh, Jesus. Jesus, Jesus. Lord, I wanna know more than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Lord, I wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Yes, sir. Teach me, teach me. That is all. That is my inner desire. Jesus, I wanna know you better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Lord, I wanna know you more better than I know myself. Teach me, Lord, to know your ways, to know your truth. Now listen now. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Yes, sir. Yes, sir. Ay, ay. Olórí elóore ni. Olórí ebiari lo. Chineke achọrọ m ịmara gị maka na ọ bụ gị naanị gị bụ ọgụ ogoro wotoro ugo mmeri lọta. Amara mara ụzọ mee. Onye naanị ya bụ eze. Achọrọ m ịma gị. Onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Olórí elórí elórí elóore enyi. Agụbatọ ya mgbadawara ọsọ ya. Otu onye anasị unu abịala. Nganga ụmụ Izrel onye ọnwa. Chi gụrụ ntutu isi m ọnụ. Ọkwa gị mara na ihe m ga-abụ n'ụwa bee. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịmara gị. Onye naanị ya na-achị eze. Onye naanị ya na-achị n'eluigwe na-achị n'elu ụwa niile. Ọkwa gị bụ olórí elórí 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 elóore enyi. Agụbatọ ya mgbadawara ọsọ aka nke biri ka ntanta mmiri na-ede ala Chukwu olu ebube. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Mane achọrọ m ịmara ya. Ọ bụ onye naanị ya na-achị n'eluigwe na-achị n'elu ụwa niile. Onye naanị ya bụ eze. Ọ bụ ọkụ na-ere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze.
onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-erere. Achọrọ m ịma gị, onye naanị ya na-achị, onye naanị ya na-achị n'eluigwe n'elu ụwa. Ọ bụ ya bụ olori ihe bịara ile m, akụbatọ ya mgbada were ọsọ. Onye naanị ya bụ eze, onye naanị ya na-achị ihe, ọ bụ ọkụ na-erere. Achọrọ m ịmara gị, achọrọ m ịmara gị, achọrọ m ịmara gị, ịbụ ọkụ na-erere. Olori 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 olori, onye naanị ya bụ eze, onye naanị ya bụ eze, ọ bụ ọkụ na-erere. Onye nwe ka m na-enye, ya ka m na-enye ndụ niile. Jesus, were ihe niile were n'ọbụ aka ya. Ben, o were mmanya n'ihe o jiri kpọm, bụ ka m soro wee ya bụ alaeze ya, alaeze ya. Ebe oshi na-anaghị ezo, alaeze ya. Ebe nchara na-anaghị ere, alaeze ya. Alaeze ebi ebi. I will serve you, Jesus. That is all I have to do. For the rest of my life, I will worship you. Hey. Onye nwe m ka m ga-enye, ya ka m ga-enye ndụ m niile. Wekọta ihe niile m were, Jesus, wetinye ya n'ọba aka ya. Ị mara ihe o jiri kpọọ m, ihe o jiri mụọ m, bụ ka m soro wee ya bụ alaeze ya, alaeze ya. Ebe oshi na-agaghị ezo, alaeze ya. Ebe nchara na-agaghị ere, alaeze ya. Alaeze ebi ebi, alaeze Chineke m, alaeze ebi ebi, alaeze olori ihe bịara ile m, alaeze ebi ebi, alaeze Chineke m, alaeze ebi ebi. I love you, Jesus. I love you, Jesus. Dịka na-ele na-achọ mmiri ọ ga-aṅụ, obi m na-achọ gị, onye nwe.
Nani gị ka obi m na-achọ. Ben, achọrọ m ikpere gị. Hai! Thank you, Jesus. Agụ na-agụ mkpụrụ obi mbụ, agụ ime ihe na-atọ gị onye nwe m. Nyere adịghị ike m aka. Nyere adịghị ike m aka. Achọrọ m ikpere gị. Naanị gị bike bụrụ ọtabo. Naanị gị ka nyeworo m. Naanị gị ka obi m na-achọ. Achọrọ m ikpere gị. I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. I love you, Lord. I love you, Lord. Yes, I love you, Lord. You are God. Onye ga-emere m ka Jesus. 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 Onye ga-afụ m n'anya ka Jesus. Onye ga-emere m ka Jesus. Onye Ben. Jesus. Obu mama gemere ka Jesus. Obu papa gemere ka Jesus. Obu papa gemere mo ka Jesus. Onye gemere ka Jesus. Onye gemere mo ka Jesus. Onye gemere ka Jesus. Onye. Father, we thank you. Akwagi gwaram nebe zuzo. Ayaha. Esrina kagi dike no na rume. Ayaha. Hey, kapalia takataya. Mberi bukebo. Hey. Akwagi gwaram nebe zuzo. Ayaha. Esrina kagi baby. Hey, kapalia faliata. Repere kataya. Hey. Ayabala. Hey. Ay. Hey. Kapalia takata. Mela pakatala kata. Hey. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection.
for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen. By divine fire, I push you forward. I push you forward. I push your business forward. I push your life forward. In the name of Jesus. Child of God, it is your season. It is your season of healing. It is your season of healing. Amen. By divine instrumentality, I declare any form of infirmity, every arrow of infirmity fired over your body, by the power of God here available, I declare it collapse now. I declare it collapse now. The book of Jeremiah chapter 30 verse 19 is here. I should tell you, I will restore your health back. Whatever the devil has stolen, whatever the devil has stolen, anything that the devil has stolen that regards your health, by divine power, I declare it restored to you now. It is restored to you now. It is restored to you now. Any kidney that has been stolen, I declare it restored. I declare it restored. I declare it restored. Any organ that the enemy have stolen, any organ of your body that the prince of Persia have stolen, wherever they have hijacked it, by fire, by fire, by fire, I declare it restored now. Restored now. Restored now. Restored now. In the name of Jesus. Hey, you are faithful. You are Madam, God says you announce to you. God says you announce to you that age-long infirmity that has taken your money, that infirmity that your neighbors have known you with, that sickness that have labeled you a name. By divine power, I declare your name changes to miracle now. Your name changes to restoration now. I see heaven restoring your health. I see heaven restoring your health. In the name of Jesus. Hey, Japalia Savalia Tekete, Epere Kopaka Tekete, Repalia Katakata, Rekapaka Tekete. Restoration is coming, restoration is coming, restoration is coming, restoration is coming. Diabetes, you are not meant to be in that body. Diabetes, you are not meant to be in that body. I command you leave now. I command you leave now. I command you leave now. Leave that body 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 now. Hey, Kapakatakataya. Hey, break Japalia Kataria. Hey, break Kapakatakata. I see the angels of healing here. I see the angels of healing here. There is a man the heavens are visiting now. The heaven is visiting your case. I know the doctor called it prostate cancer. I know they call it prostate cancer. By divine power, I terminate cancer now. I terminate cancer now.
I terminate cancer now. Cancer disappear. Cancer disappear. Prostate cancer disappear. Prostate cancer disappear. Hey, Kapalia Secretary. Ay, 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 ay. I'm going to be taken to the beer. Yes, sir. I want to speak to that case. I want to speak to that case. I hear you, woman, by your left hand. It seems like there is a lump. There is a lump. There is a lump here. You have gone for diagnosis and they have told you there is a lump here. Hey, but then when God created you, it was not here. He created you perfect. Every arrow fired. Every arrow fired. And they have called it a lump. They have called it a lump. In the realm of the supernatural, it is like an arrow. In the realm of the supernatural, an enemy has done that. By divine power, by that name Jesus, I declare you demonic act, you demonic lump, disappear now, disappear now, disappear now, disappear now. Be consumed by fire, be consumed by fire, be consumed by fire, be consumed by fire. Hey, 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 hey. Wherever it's been manipulated, wherever it's been manipulated, I declare, let the fire visit it. Let the fire visit that coven now. Visitation, visit by fire, visit by fire, visit by fire, visit by fire. Lump disappear, lump disappear, lump disappear, lump disappear, lump disappear, lump disappear, lump disappear. In the name of Jesus. Ay, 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 ay. He said you heal all our diseases. That is why no man is to be compared to you. When you arise, our enemies scatters. What a wonderful, wonderful day. Day that we never forget. After I walk the darkness away, Jesus, my Savior. Oh, what a good dad. And glory, my soul. Kapalia Savaliata. Kapaliata Kapakata. Madam, cry no more over that your child. Cry no more over that your child. I know you have spent a lot. I know you have spent a lot concerning
restoring his health. I know you have spent a lot. You asked God for that child, and God gave you that child. But it seems as if there is a hand of the enemy. It is from one hospital to another. But God said, now is the time. Now is the time for the healing. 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 Wherever that child is now, wherever that child is now, I declare healing. I declare healing. Let the host of healing, let the angels of healing visit you. Divine visitation, divine visitation, restoration upon that boy, restoration upon his house now, restoration upon his house now, restoration. I know you have spent money. You have spent money. Oh, you have spent money. You have had sleepless nights. You have cried. You have been asking God, God. Yeah, my God, my God, my God. I declare healing. I declare healing. Divine visitation. The Lord is restoring health. The Lord is restoring health over the life of that boy now. Receive your healing. Receive your healing. Son, receive your healing. Son, receive your healing. Listen, listen. Whoever the Son of Man has set free, whoever the Son of Man has set free, hey, freedom from epilepsy. I heard God here now. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from epilepsy. Freedom from mental disorder. Hey, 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 hey. Ay, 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 ay. Rapalia Tafaniati. Ay, ha, ha, ha. Ay, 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 Aya. Your husband cannot be condemned to a wheelchair. Jesus. Your husband cannot be condemned to a wheelchair. I want to speak to that spinal cord problem. I want to speak to that spinal cord problem. By divine power here, I declare bone return to bone, tendon return to tendon, every fractured limb, every fractured skull, every fractured bone. I speak power. I speak power. Return back to your perfection. Return back to your perfection. Hey, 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 hey. Get off from that wheelchair. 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 Oh. Hey, hey, hey. Hey. Yes, I'm not in you. They are here, they are here. They are here, they are here. They are here. Angels of healing, they are here. Kapalia Takatia. Hey, Kapaliati. Kapalia Tafakatalia. Hey, Shavalia Takatalia. Hey, Kapakataya. Hey, Kapakatalia. Aya Kapakatalia Tataya. 5 years of being diagnosed with fibroid. I hear God say now, fibroid is disappearing. Fibroid is disappearing. Young girl, it has been your fear. You have been afraid. You were told you must go for that surgery. You have been afraid. But I came here with the word of the Lord. I came here with the word of the Lord. The symptoms you saw before, the symptoms you saw yesterday, the fibroid you saw yesterday, they have disappeared. Oh,
You will see them no more. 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 I speak to fibroid now. Leave that body now. Leave that body now. Fibroid disappear. Oh. Fibroid disappear. Oh. I sense God here. There is a tumor. There is a tumor. It seems as if it is in a minor stage. It seems as if it is a minor stage. I declare, I stretch forth my hands. Madam, wherever you are, just place your hand there. Young man, wherever you are, just place your right hand there. I declare, tumor disappear. Tumor disappear. Tumor vanish. Tumor disappear. I stretch forth my hands. Wherever it is located. I don't know how many years. I don't know how many years. I don't know how many years it has grown. By fire, by fire, by fire. Let the fire of God match that tumor now. He's melted now. He's been melted now. Disappear. In Joel chapter 2, in Joel chapter 2 verse 25, God said, I will restore to you the years that the cankerworm have stolen. I will restore to you. I will restore to you, young man. And I will say, I will pay back. I will pay back. I will restore the years that the cankerworm have stolen. I don't know what the enemy have stolen from you. I don't know what they have stolen from you. By fire, I declare it restored sevenfold. Hey, I declare it restored sevenfold. Shavalia Takatai. You know past God, nothing. Nothing past God. Call amigo answer. Hey! There is a grace for speed here. There is a grace for speed here. It seems that if the enemy have stolen 10 years of yours, he has stolen 10 years of yours. But I see heaven say, I am compressing it. Before the end of this year, you are breaking out. Oh, you are breaking forth. Oh, you are breaking forth. Oh, no more limitation. No more limitation. Hey, hey, hey. Hey. Japalia Kapakataya. Oh, my dear, waiting be your problems. I waiting to give you worry. You know, past God, don't kill yourself. Wipe away your tears. Why die before your time? Remember Jehovah God. Shabaliata. Be man, where my mama born in sorrow. In life full of suffer. I tell you true. I am encouraged one day.
Jabez call on Jehovah, Hey. the God of Israel. Bless me well. Epereko Enlarge pakatekete. my coast. Shapalia Make your takatai. hand for my body, oh. Make you change me from evil, oh. Kuperiekete. Make you know, baby, oh. Kupelekete. I tell you true, this God is Shelemana katakataya. This God Epereka takabakatakata. Ay, kalia kateya. the thing way past my picking, oh. He know past God nothing. Aya. Nothing past God. Hey. Answer. Power day. Power day. Power day. Jesus power pass power. Him be say power day. Young man, I want to speak to your finance now. Yes, sir. I want to speak to your finance now. Whatever the devil has stolen from you financially, open your hands wherever you are. Open your two hands wherever you are. I declare restoration to it now. I declare restoration to it. That business that is shaking, I demand divine restoration. I demand divine restoration in the name of Jesus. There is a man I want to pray for now. It seems as if there is an anti-breakthrough spirit that is hovering around your life. When it is time for you to experience breakthrough, there is a power that says you can move forward. It is called anti-breakthrough spirit. By fire, as a priest of God, anointed by God, I declare every anti-breakthrough spirit following you wherever you are going, following you to your business, following you in your career. I declare fire now. I declare fire now. Wherever you are, shout that fire 7 times. They are collapsing. They are collapsing. They are collapsing. They are collapsing. Hey. Thank you, Jesus. Shepele katosata. Aya. Aya. Hey, kapalia takatakataya. Hey. Aya. Hey, kapalia fariata. Repere kataya. Hey. Aya balala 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 balala. Ay. Hey. Kapalia takata. Mela pakatala kata. Hey. I want to prophesy over your life now. I want to prophesy over your life. Wherever you are, lift your hands to heaven. By divine grace, I reject rejection for your sake. Wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever you have been rejected before, wherever men that should help you have rejected you, wherever your contract has been rejected, wherever whatever God has placed in your hands has been rejected. Hey, I lift up my hands and I stretch it to you wherever you are. I declare to you now, receive the grace for breakthrough. Receive the grace for acceptance. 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 Listen, listen. By divine fire, I push you forward. I push you forward. I push your business forward. I push your life forward. In the name of Jesus. You are faithful. I sense heaven here. No one. I sense heaven here. No one. I sense heaven here. I sense heaven here. Nobody like you.
Abonye kamgasi no yirigine ligwe maneloa. Abonye, nama. Abonye kamgasi no yirigine. Iwe olori. Iwe ako batraya panawara. Iwe gato. Abuki bode warawo. Iwe gato. I sense heaven here. My eyes was just open now, and I saw angels with 7 international visas. Angels with 7 international visas. Angels with 7 international visas. One of them is an angel with Canadian visa. I see a hand that is saying to some that hand that is saying, why will I give him that visa? And I see heaven's intervention. I declare, wherever there are 7 people here now, wherever they are, receive your international visa. Oh, receive your international visa. Oh, receive your international visa. Oh. I have looked around if I can see any man to be compared to you. You have no comparison. You have no man to be compared to. That is why I call you Jehovah Jireh, Jehovah Nisi, impossibility specialist. There is still nothing you cannot do. It is all over me. It is all over me. There is a young girl here. There's a young lady here. God says I should announce to you. He said this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set for your own wedding. Oh, this year, get set. He said, I will repay back. You have lost 3 relationships. You have lost 3 relationships in the past. But I see the hand of God. I see the hand of God. And God says I should announce to you. He said your heaven is taking place this year. And by next year, by divine orchestration, your first children shall be twins. Your first delivery shall be twins. The hand of God will perform it. The hand of God will perform it. The hand of God will perform it. As I'm speaking to you now, you are not in any relationship. As I'm speaking to you now, you are not in any relationship. But I speak from the prophetic realm. From the prophetic realm. Hey, Kapakataya. Obonye kamga na hanode kagi. Afugi monyam gaji tunyere gi. Agalam nugu wega kwa nandida. Afugi monye. Yete katala kawe wata kanga fonye irigio. Obonye gebele mifideme. Akwaki boba tosu wanofweli kwe. Hello, Wagamarana, Sianine Fedik. Okay, more Jesus. Okay, more. The spirit of the spirits. The spirit of the spirits. Any man against your lifting, any man that has vowed that you will not rise, any man that has vowed that you will not break through,
through. Any man that has vowed that you will not celebrate, any man that has vowed that your hands will not be lifted, who is it that say it? Who is it that say it? When the Lord have not said, why do the hidden rage? Why do the people imagine fainting? Hey, who is that man? Who is that man? Who is that man that has vowed that you will not succeed? By fire, I declare, just as the book of Immersed was disgraced, may they be disgraced. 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 Jesus. I see a spiritual cankerworm. I see a spiritual cankerworm that has been projected to a woman's family, that has been projected to a woman's marriage. The cankerworm here is to make sure that the joy of marriage is eaten. I know you started well in that marriage, but you don't know what is happening. The enemy came and sought us. The enemy came and sought us. Anything that the enemy has stolen, the joy of that marriage that the enemy has stolen, by fire, I declare it restored now. I declare you restored now. Hey, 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 hey. I declare you restored now. Thank you, Jesus. Makana ebu bebu batane bekeragu. Yes. Onye kereke werowea. Onye kurisi ahodoza. Onye edesiri kadiri afe. Chukwe bube. He's here. You can't be laboring. You can't be laboring like an elephant. And he's like an ant. Foundational problem of poverty. Foundational problem of poverty. When your things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, but it doesn't last. Good things come to your hands, it doesn't last. You only see promised land, but you don't enter it. I challenge powers for your sake. Every power fighting your finance, every power fighting that good thing in your hand, every power fighting that good thing in your hands. They said they will vow that they will not see you succeed. Any power fighting it by fire, as a priest here, I declare it is time to give way now. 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 Pharaoh, let my people go. Let my people go. Let my people go. Ebubeki batanu nezinụlọ. Di na nwunye abụrụ so ụtọ. Ebe nwoke ka bodo ọdịghị. Nwanyị abụrụ dale. Adịrị ya na mechaka. Chukwu ebube bịa. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Ayara. Onye naanị ya bụ eze. Agwakudere. Achọrọ m ịma onye naanị ya bụ eze. Onye naanị ya bụ eze. Agwakudere. Jesus.